gosi m onwe gị ka ụwa mara na ị bụ chi m, gosi m obi ebere gị, gosi m onwe gị ka ụwa mara na ị bụ chi m n'ezie, gosi m obi ebere gị ma mgbe m chetara okpu ogwu nke kpụrụ gị n'obe, anya mmiri eju m anya. Mgbe m chetara ọkpa ntụke dị gị n'aka, anya mmiri eju m anya. Mgbe m chetara obi rotara pịara gị n'obe, anya mmiri eju m anya. Mgbe m chetara asọmmiri nke dị gị n'iru, anya mmiri eju m anya. Ya mere m ji si ana m echere ọbịbịa gị, ana m echere ọbịbịa onye nwe. Ya mere m ji kwuo si ana m echere ọbịbịa Jizọs, ana m echere ọbịbịa onye nwe. Elere m anya wee fụ ihe na-eme na nzukọ Chukwu, anya mmiri eju m anya. Mpụ na omekome n'ori, ọ bụ ya juru na nzukọ Chukwu. Hey, ọ na-ewute m n'obi m. Nsogbu niile nwere ọgwụgwọ, ịnụ otu akọdị. O nwere ihe iji bịa n'elu ụwa, o nweghị ihe ị ga-eji pụọ n'ime ụwa, ihe ka ụwa ga-esoro ụwa laa. Onye jide ihe na-agwa gwụnyetu nwanne ya, o mere eme maka o nweghị onye mara echi. Ọ dị ndụ egbula onwe ya, nke dị n'iru ka nkịta dị ndụ kodom nwụrụ anwụ. The darkest hour of the night is almost morning. Nwanne ụwa na-eme ntụgharị ntụgharị. A man of tomorrow can never die today. Nwoke tocha ya chere ibe ya n'ụwa, otu akọdị. Onye tajiri mkpịsị aka nyere ya nri, onye tajiri mkpịsị aka nyere ya nri, onye mere nne ya ebe akwa. Sọpụrụ nne na nna gị, ka ndụ gị dị ogologo n'ime ụwa. Ekwela nna gị bụ ọgọ ọnụ, otu a ka edere ya.
a jolly life for town, but my mother for village they suffer. One name on a real man. Time no dey wait for any man. Oga di etero nyabola. Emekwala mistake in andoge inugo. Every mistake of a man will take him an extra mile to correct it. By the time you correct it, those you started with must have left you. They must have gone far. It will cost you almost your life to correct your mistakes. Hey! Onye muramu geteto, onye toreto gakanka, onye karaka gamuamu, eno otua. Onye muramu geteto, onye toreto gakanka, onye karaka gamuamu. Abuwa sisi nile waya pupa, abuhi ya nile muramu, abuhi ya nile muramu. Abuwa sisi nile waya pupa, abuhi ya nile muramu, abuhi ya nile muramu noa. Only time will prove you right, only time will prove you wrong. Manele suzoganya. Echelembe madu genyere gaka nelowa. Akonwe onye genyere gaka enugo ato. Inya kagige sinelubia, inya kagige sinachibia, inya kagisi na chuku webia. Oh, minizo chaya bacha, chijire jigababo, anodowa gabawekwa, oga bigide. Iyo ya na chonelo wa ya koga funuwa. Minizo chaya bacha, chijire jigababo, anodowa gabawekwa, oga bigide. Wamoku, onye mere mma mere onwe ya no. Onye mere njọ mere onwe ya Yesuka onye nari elu biko biko ma wapu mbiga dịga ya daru ala. Onye papa were ihe chube ewu ojii uruge maka ihe abalị na-ekpuchi erika. Onye mụrụ nwa n'ebe akwa, onye mụrụ nwa zụkwa nwa ya, onye mụrụ nwa zụkwa nwa ya azụ. Amaghị afọ ga-amụ eze maka echi dị ime. Nwa mmadụ ejila ndụ ga-eme ihe. The end justified the means. Otu akọdị maka ihe dị ụtọ na-egbu egbu. Okay now. Ọsọ gị nwenyi 18, ọsọ gị werute gị ihu ụra. Abachosa goma edere yede. Ọmasị gị nwenyi 18, ọsọ gị werute gị ihu ụra. Ọkwa abachosa goma ile. Onye gbula shagbara egbuola. Onye gbula onye ga-enyere ya aka na ndụ. Do not kill your destiny helper, or your life will be desolate. Who told you someone is using your star or future? Or you may tell yourself, okay, let me end it up by killing yourself. Do you think if you kill yourself, the world will end? Life still goes on. Omoronya woro to that sin we bigo. Mbano. Isha
si n'ụwa akwachiela olo omedike gala n'ike ọba ebe gala n'ebe onye na-egbu magala na mmaino unu na agadi na-aṅụ igbo agadi na-aṅụ sịga ndị jiri ndụ ha minyo ndị iberibe onye iberibe wee kwuosio ana-aṅụla mmi n'ala ụwa ndị ụba ha barama okwu onye aparị ngwa lelelelele legodi agadi nwoke na-aṅụ siga na-aṅụ igbo at the age of 60 na-achụ 70 years gịnị ka ọ ga-agwa nwa ya Bible said train up a child the way he should go so that by the time he grow he will not forget them. Wasted years ike ọkweme na ngasi na ewere akaraka gị were akaraka family gị were kpata ego na nwanne nna gị lekwa na nebo gị onye na-egbu gị iji aka gị egbu onwe gị shame on you. Bible wee kwukwasịo whatever your hand findeth to do it with all your strength. Open your eyes. chetakwanelu onwe ndị ka gị otu akọde kwe mmadụ emela mpako maka ndị ka onye ka ịmaghị na onwekwanụ ndị ka gị aka onye bụrụ mkpa ya bụ tiro ife onye ụwa gị ka nke ya mma n'ụwa o nwanne m use your life well, don't make mistakes. Because time shall come when no man will have strength to walk. Your youthful age is the time to lay foundation of lives. Don't do what others are doing, because destinies are not the same. You focus and don't allow distractions. It might not be easy now, but you must make it in the name of Jesus. Prove them wrong by telling them that something good can come out of you. Do not associate with the crowd. Think and think out something good that can change your generation. Live a life of emulation. Do all that is written in the book of law, Bible. Remember, Jesus is coming back again to judge everybody according to your deeds. God bless you. Thank you. Chineke mezi okwu